ihe karịrị ọnụọgụ narị isii ndị nke na-eto na obodo Nanka n'okpuru ọchịchị obodo Orumba North bụ ndị nke ekwuru na achịkọbara nnukwute ọgbakọ ike mmemme ma bụkwazị nke ebumnobi ya bụ iji wee hụ na ha sonyere n'ọgbakọ nkụzi pụrụ iche bụ nke achịkọbara ka nke a kpọrọ Nanka Teens Summit nke afọ 2023. Ya bụ ihe mmemme nke isiokwu ya bụ inye ndị ntorobịa nkụzi banyere mgbanwe bụ nke enwere n'ọnọdụ ugbu a, bụ nke e kwuru na ọ dọtara ọtụtụ ndị nke bịara anya bụ ihe mmemme nke gụnyere nwunye gọvanọ steeti a bụ Odoziakụ na onye Soludo, kọmishọna na-akwụ maka okwu metara ụmụ nwaanyị na ọdịmma obodo bụ Oriakụ Ipi Obinabọ, nakwazi ogbo ya na-akwụ maka ịkwalite ọnọdụ ndị ntorobịa bụ Maazị Patrick Ayamba, nakwazi imerime ọnụọgụ ndị ọzọ tinyekwara kọmishọna na-akwụ maka ahụike Dr. Afamobidike, ma bụrụ nke a nọrọ n'ime ya wee kee ihe onyinye dịgasị iche iche. Onye nta akụkọ anyị bụ Joseph Egbocha ga-ewetara anyị akụkọ. Udo onye nọ na ya bụ ọgbakọ wee kọwapụta amụma maka ezi obibi ndụ ahụike, kọwara na obodo ndị ntorobịa ya nwere arụike bụkwa obodo nwere arụike, ma gwazie ndị nne na nna mkpa ọ dị ịhụ na ha bawanyere mbọ ịhụ na mmetụta dị n'etiti ụmụ ha bụ nke siwanyere ike. When you take care of yourself, you can do more. All you didn't do, you end up going. Ndị kachi sikie ka anyị wepụ aka na ndị ụmụnne a niile agba na mkpa ya mara ife eji wee preserve. Kọmishọna Obinabọ n'aka nke ya dọrọ aka na ntị megide ndụ adịgboroja ndị mmadụ na-ebi, ma dọọ ụmụ nwaanyị ndị obere aka na ntị megide ekike ga-edunye ha n'ọnwụnwa, dịka ọ na-akọwapụta na ndakpo so na mpụ soghara ibe ya enu n'oge ugbu a. Na ntụnye nke ya, kọmishọna Agamba, onye jikwara ohere ahụ, kọwapụta maka aka ọrụ gọvanọ Soludo ji ihe gbasatara ịkwalite ọnọdụ akụnụba ndị ntorobịa na steeti a, kpọrọ oku ka ndị ndu n'obodo dịgasị iche iche ṅomie ndị ogbo ha na Nanka n'ịgbazi ebumndụ ndị ntorobịa maka ọdịnihu. N'okwu nke ha, onye prezident jeneral nke obodo Nanka bụ Barrister Ifeanyị Ezike, nakwa onye ndu Nanka Progressive Union Women Wing bụ Lady Chinyere Okafọ, ya nakwa onye ndu ndị ntorobịa na Nanka bụ Conrad Ken Okoli, kọwara na ya bụ mmemme bụ nke dị mkpa maka iji gbaziere ndị ntorobịa maka ọdịnihu, ma kelee onye chịkọbara ya bụ mmemme maka ibu mmasị ndị ntorobịa n'obi. Onye chịkọbara ya bụ mmemme bụ Emeka Ụganeme, onye kọwara na ndụ ndị ntorobịa bụ nke ga-ana n'iyi ma ọ bụrụ na enyeghị ya nchekwa zuru oke, kọwara na ọgbakọ dị otu a na-abịa kwamgbe ga-enye aka maka ezi mgbazi ndụ ndị ntorobịa, ọ kachasị ibu agha megide ịṅụ ọgwụ ike, mpụ na arụrụala dị iche iche, ozi gbasatara abụ nwoke maọbụ abụ nwaanyị, ya nakwa ụzọ kacha mma iji kwalite ọnọdụ adịmọcha. Ọ dọrọ ndị ntorobịa aka na ntị ka ha gbara mpụ na arụrụala dị iche iche ma nwee mkpebi ịbụ ndị ga-aga n'iru na ndụ. Na ya bụ ọgbakọ ka onye ji okwu ya agba izu bụ injinia Mrs. Maureen Chizoba nyere nkụzi n'ụzọ kacha mma ma dịkwa ọnụ ala iji kwalite adịmọcha onye, ọ kachasị n'ebe ụmụaka ụmụ agbọghọbịa nọ. Otu nwatakịrị bịara ya bụ ọgbakọ ma bụrụkwa nwata akwụkwọ na n'ụlọ akwụkwọ St. Mary's High School Ifitedunu bụ Chinecherem Ekwerem, onye ekwere nkwa ịkwụrụ ya ụgwọ akwụkwọ ruru akatamkpo ego, bụ nke sitere n'aka onye isi nchịkọba ya bụ Nanka Teens Summit, Comrade Nkechi Omenine, maka ịza ajụjụ ọfụma, gosiri na o gere ntị ka a na-akụzi nkụzi, kwere nkwa ịga n'iru bụrụ ejiamaatụ nyere ndị ọzọ site na Nanka nke dị n'okpuru ọchịchị Orumba North. Abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.